Igbo mụrụ nze m ọzọ, Igbo mụrụ nze m ọzọ. Ekene m onye ọbụla ekene ọnụ, kene mmụọ na-emere Igbo niile ibe ọma, nsị na oya adịrị Igbo niile mma. Ụmụ Igbo be anyị, ọkwa ụnụ mmanụ ugboro na-abọ ka ekwe na-akpọ dike bịara ụwa, ọgbọ ya na ndụ, ọgbọ ya n'ọnwụ. Mana ekwe ọbụla kpọrọ dike na ndụ, ndị be anyị ụnụ amarago n'ọnya bụ ekwe ka eji na-adike aka, maka na ike nga dike ji abịa ụwa dụka anụnụ ebe ndị be anyị na-adeshiri anụnụ ebe ngọchacha. Kedu ibe icheoku nwa na nka ji kwu onye bụ ibe? Ọkwa tata ka a na-eri oriri ncheta ọmụmụ obele nwa Chukwu ji ego oyibo wee gbara ajụ ivu wee dụrụ ụmụ ogbenye mfe Okparakaeze na South Africa niile. Kedu onye icheoku nwa na nka na-ekwu dị? Ọkwa High Chief Chinedu John Paul Okonkwo Ebube Chukwu ụzọ n'obi na-aga ụdị odegwu mbụba nna ya mụrụ onwe ya, President General Dutch Friends Club na South Africa niile, #1 citizen St. Anne's Nigeria Community Marshall Street na Johannesburg, South Africa niile, Founder Noble Men Friends Club South Africa, bụrụkwa Financial Secretary ndị Noble Men Friends Club niile, Provost High Spirit Friends Club na South Africa niile, bụrụkwa member Living Dons Friends Club na South Africa. Ọkụ ya bụ Provost Obinadudi Progressive Union na South Africa niile. Obele nwa na ibutere ike aka na-ele moto dị mma Edu City Automotos Pty na South Africa niile. Oji moto ma ọgụ odegwu icheoku nwa na nka so happy birthday inugo odegwu nwa asị m na oya adịrị gị mma, ndụ ije eko ya aka na ịkwanago asị m ndụ nka nka. Lekwa anya ka m gwa gị ibe, asị m n'iru ka ihe na-ama, maka na ọkwa n'iru ka oke nwe na-ama. O ji awa ọmachi eze ọbụla ya ọnwụ. Okparakaeze odogwu ome nwanne ibe nwanne na-adị mma, ogologo ndụ na-alụ ike, ọgwụ ibe nna ya Chukwu n'isi gị ya biko ya were ogologo ndụ na-alụ ike gbaala nga ogige ele abụ osi ji eze wee gbaa ile ogige n'ọnụ. Ekene m ezigbo nwaanyị Chukwu ji chọọ ọgụ mma, Mrs. Adaola Mavis Okonkwo, ọmaobi dị ya, ọmụmụ asarụ ada asị gị jide ka iji nugo, maka na onye asị jide ka o ji maa na nke ọ na-eme amaka. Kedu maka ọmarịcha nwa Chukwu ji chọọ ọgụ mma, ọ nọchiri obi wee otu Chinedu Chimeleze Okonkwo, obele nwa asị Chukwu kere ụwa bikonu ya nọnyere gị na iji etoli karịcha ọgbọgụ oyi adịrị gị mma. Ndị be anyị na-eje ma anọtabazi, maka na nwoke kọcha aka o si gba abalị ọbụla akwa nne. Ebube Chukwu ụzọ n'obi na-agụ asị m na oya adịrị gị mma, gụ na ezinụlọ gụ. Ndị be anyị kwenelenu m ise. Happy birthday to you Ebube Chukwu ụzọ n'obi na-agụ ụdị, asị m na oya adịrị gị mma.